Gangigo Radio Show in Magonuna Hot 93.3 FM Anamagwe Tegu Banindani Naguche good chino sonani hama egwago. Hama ona muano kwa okwa. He homa cha ngwa kwenu. Hey. Ngwa cha inekwe kwenu asim gi kwenu kwezuwenu makewo nwa afigbo ani mi ha na akọ ịbatago kwa ni ha anyị na-eme ebe awu Ngangigbo Radio Show ka anyị weturu nu ịmagonu ka anyị si eme ya ọbakwa nuru na m na-akọwa kwanu ya ọzọ maka ịma ka anyị si eme ya ego okoro nọ n'ọkwa ịmagonu ihe na-akpọ mụ ego bekee nke wee kpọọ mmejide kwanu shakara wee na-aza gị jide ọnwụ wee na-aza gị si gị biko kpọọ m ọzọ maka na ya batago na Ngangigbo Radio Show nke taa nwekwanụ ihe dị iche anyị ga-ewetara unu nke taa ọnụ m enweghị ike ikwuchi ihe niile maka nkwuchi ihe niile ọ ga-adị mma ihe ndị bekee na-akpọ surprises what are surprises nke a ga-adị n'ime akpati mmepe ya taa mba mmepe ya ugbu a si gị na mma abịa mbịa nye gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti nyecha gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti anyị abazie ịmago ka anyị si eme ya n'ihe anyị nwere ikwu taa hewe isiokwu anyị mana cheta nnukwu mmanwụ anyị nwere nnukwu mmanwụ wee oti mkpu nnukwu mmanwụ bata mba nọ nnukwu mmanwụ Ngangigbo ka o eziokwu anyị nwelu ndị nọ n'obodo na-emekwa ka obi aṅụrị na-adịghị dịka ndị anyị nọ ndị nọ na Hot 93.3 FM Ganga Show. Yes, agwara m ga-agwa n'ihe niile anyị na-eme ebe a wụ ihe gbasara gị maka na ịwụ nwa afọ Igbo ọka ahụ doro gị anya already. Agwara m gị na nchi azụ na mma gwa gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti asụ pụtụpụtụ eme gịnị eti mkpu na-asị gị na-eme ebe a ifuru ihe na-eme abịagono m ngwa ka m gwazie gị ụmụ ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti. Ụfọdụ ime ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti ugbu a wụ na ndị House of Rep asigo dododo ọkwa ifuru ihe na-akpọ na-etinyere ego na fuel mba na ọ gaghị eme anyị agaghị ekwe anyị jụrụ ajụ hapụ ị na-anara ndị mmadụ ego etinye ego ewe ego mba na unu chọọ ka ndị mmadụ tawazie afụfụ ndị mmadụ agaghazi ata afụfụ anyị ekweghị mana ihe unu ga-eme unu gbanwee ihe niile a anyị agaghị ekwe ha nọ na-eti mkpu ya na-asị na ọ gaghị eme apụtakwa n'ime COVID anyị nọ n'ime ya ndị dọkịta si anyị na-amụ amụ anyị eburugo akpati anyị gịnị ka anyị na-eme ihe ụla ka anyị laga ebe anyị onwe ihe dịka na anyị ga-anọ maka gịnị nụ na-anaghị eme ihe unu kwere anyị nkwa ihe ndị dọkịta nọ n'ọkụ na-ekpo na-eti na-ekwu na-asị na ihe a ga-eme aka nọkwa na nke ahụ Maazị Uzodimma pụtasị ụmụnne m na ụmụnna m unu fụrụ ọchịchị anyị chọrọ ịchị na 2023 ndọrọndọrọ anyị chọrọ ịdọ na 2023 hapụkwa ihe awụkwa maka esi m ebe a esi m ala mmụọ esi m ala mmadụ ihe awụ maka onye kwesị na ebe ahụ ka a ga-enye ọkwa ka ọchịwe obodo anyị onwe ihe dịka esi m ebe a si ebe a ịmụ ihe ndị awụ ihe nọ n'ọkụ na-ekpo kiti asụ gịnị pụtụ unu amagonu ka anyị si eme ya gwara m ga-agwa na mbịa nọ ihe a ka anyị ga-eme ngwa gị ihe niile nọ n'ọkụ na-ekpo kitikiti anyị chizie azụ ma bịa mee gịnị tupe ihe nọ n'elu ọkwa makwa na ọwụ ndị bekee asị na ọtebụ ihe anyị ga-akpa maka ya taa mana agwara m ga-agwa na enwere m mmọnwụ enwere m odogwu na-abata n'ụlọ taa odogwu a mụ na ya ga-eme ihe siri ike mụ na odogwu a ga-eme ihe siri ike ihe kpọrọ kpim ya na onwe ya ama m na ọ dịgo njikere ọ sigo nwaada ngwanụ
bute ya ka emewezie ya mana nsogbu adị asị ka o the last person ga-enwe ọnwụrị ama m mba ka m ghara isi na ofu onye n'ime anyị na-abụ maka enwee ike nkwu otu ahụ o mee m ihe siri ike mana mụnwa adịkwa m njikere nnukwu mmụọ mụ na ya nọ n'ime ebe a odogwu nwoke mana tupu m atụpe ihe niile mụ na ya ga na-eme taa mụkwanụ gwa gị onye ọwụ gwa gị ebe o si mfa ọ ga na-ekwukwa n'ọnụ ya maka ihe awụ nganga Igbo ebe a ka anyị na-enweta ihe niile gbasara ndị Igbo na Hot 93.3 FM agwara m ga-agwa n'isiokwu anyị taa ihe anyị ga na-akpa taa wụ ihe gbasa ọnụnụ onwe ka o si dị ịma ịbata ịnụrụ nwaanyị itoru oge ịnụ nwaanyị nụọ nwaanyị gị na ya ebiri ọmụta nwa onwe ihe a na-adị ekwu asị na ọmụgwọ ajụjụ nwa na-ajụ taa ke onye o ruru ịbịa ọmụgwọ ọwụ nne nwaanyị ka ọwụ nne nwoke ọ isiokwu anyị taa ọ ihe anyị ga na-akpa taa ịmagono ihe ị ga-eji bata n'ihe anyị na-eme taa wo onye mụ na ya na enye m gwara gị na-enwe ebe a nọ na-amụsa amụ mana ọka amabe na ọ nọ na ọgwụ ndị bekee asị na hot seat ọ na-ekpo okukukuku ịfụ ya ugbu ọ na-aṅụ mmiri si biko ego egbuna m egbu mana don't worry iwe onye nke mma mgbu gị ihe mkpọtara gị ebe awụ igbu gị ọ ime gị ọfụma so ịchọ ịbata n'ihe anyị ga na-eme taa ịchọkwa ejiji ajụjụ mana chetakwa onwe ihe na-eme na mpaghara ebe ị nọ ohere dịrị gị gwa anyị na 08182426591 08182426591 sokwa anyị na ịmagono Instagram, Facebook, Twitter, YouTube nganga Igbo nganga radio show just na-eso anyị follow me I follow you follow me I follow you ngwa sị gị ka mba ugbu a chetakwa na asị m na enwe m onye mụ na ya na-ebe ngwa ka m tupe azụ ahụ ka m kpọpee ya ugbu a ka m mepee akpati a ka m ma akwapụta na Lagos a na-asụ spray ka m ma onye a ọmigbo asụ ngwa maazị nsị gị na m nwere anụ ukwu ịwụrụ onye nta ịba n'ọhịa chọọ ka ịgbawa anụ nke agbatara m anụ ukwu ọ batago na Lagos ọ nọ na Lagos anyị nwee ndị mmadụ na Lagos aha onye mụ na ya nọ na-ekwu ihe a bụ nnukwu mmadụ na awụ na ndị bekee asị nọ ndị music industry ndị na-agụ egwu in fact aka ya jụrụ eju ọwụ jack of all trade maọwụ ndị bekee ihe ọ na-eme erika mana nke kacha m nso ọwụ na ọwụ nwa ebe anyị ọwụ nwa afọ si gị biko ka anyị n'onu gị nwoke m na ya na-ekwu okwu gwagodo anyị achọrọ m ka anyị nọ na from the horse's mouth maọwụ ndị bekee ngwa gwa anyị anụ ukwu a achọrọ m ka iwere ọnụ gị gwa ndị mmadụ anụ ukwu mgbata ngwa jiri ọnụ gị gwa ha gịnị wa ha gị Larry Gaga ekwenu Gaga Shuffle mụ na gị emecha ịgba egwu Gaga Shuffle Gaga Shuffle taa mana Larry Gaga aha wụ aha bekee ama m na onwe aha Igbo nọkwa n'aha ga ngwa gwazie anyị aha Igbo ahụ maka na nke ahụ ka m chọrọ ịnụ maka na ihe anyị na-eme ebe a kunie ewe aha Igbo gị Larry Gaga biko gee ka Gaga si bata n'aha gị nwee ike gwa anyị Gaga bụ afa nna m afa nna gị ezigbo afa nna gị ezigbo afa nna gị so ọ dị easy for maka kentumesi wee kọwa ya na ụmụazị hinne na the family so I na-azọ afa so it differentiate with when bụ Larry ịgba ihe m na-achị gị ha mechaa ka m gwa gị Larry otego ịnọ n'ime industry amaọwụ ndị bekee ọkwa ya ngwa gwa anyị like afọ one roughly my case in should be going about 14 years 2006 2007 yeah about 13 years gịnị ka ị na-eme ha say 14 years 2006 thereabouts in a
ka ị na-asụ Igbo. Hey, Larry, sụwa Igbo. Afọ one ka ị nọgo n'ime ihe anyị na-ekwu okwu ya ndị na-agụ egwu n'obodo anyị a? Okay, masị 14 years now. 14 years ya wụ ara 14. Gwakwe ya otu ahụ. 14. Enwere m nnukwu mmọnwụ mana ihe anyị ka na-ekwukwa okwu ya wụ isiokwu anyị apụbe. Ịchọ ịkpọ anyị tinye ọnụ n'ihe anyị na-ekwu. 08182426591. Ngwa egwu one ka ị gụgụrụ agụ, Larry? Nwa ọgụgụ. Maybe. Ngwa nye anyị nke ngwa okay, kwuwezie. I nwee ike ego ya na orika. Otu na-adị. O bu ibu ma ngụcha ya n'ọgụ. Ngwa chee ka mụ na onye a kwue ma bịa chi azụ jụwa gị ihe m na-ajụ gị. Ehihie ọma. Ka onye m na ya na-ekwu. Mmadụ Abụchi ka ime taa. Mmadụ Abụchi. Ị nụrụ nnukwu mmọnwụ nọ n'ụlọ mụ na ya na-ekwu ha? Gaga. Larry Gaga. Onwe ihe ị chọrọ ịgwa ya? Gwa ya na-agwa ya ka ọ na-anụ ya. Larry asị gị sụwa Igbo. Chibuike na-ekwu. Ewe n'iwe Mmadụ Abụchi. Mmadụ Abụchi. Onye ọ bụla ije ọmụgwọ mme nke nwaanyị. Ese? Mme nke nwaanyị ọ bụla ije ọmụgwọ. Okay, nne nke nwaanyị ka ọ dụrụ ije ọmụgwọ ya nwa ka ọ bara ije ọmụgwọ. Larry, ọkwa ị nụrụ ya? O kwetere. Ngwanụ daalụ nwoke ọma. Ngwa tupu m enye onye ọzọ ohere, Larry, ka m jụọ gị ajụjụ a. Kee onye ọ dụrụ. Njụ ga-elugo nwaanyị ma enube nwaanyị na o nwee ike ka ị ga-eji saa ya. Omewago aka ota. Ngwa ka onye kwesịrị ije ọmụgwọ. Ọ nne nke nwaanyị ka ọ nne nke nwoke? Nwa izizi, okay? Nne nke nwaanyị ka emeji kwuo taa. Nne nke nwaanyị, mmasị nne nke nwaanyị maka na nne nke nwaanyị bụ onye mụrụ nwa ya nwaanyị. Enye nwa ya nwaanyị mụrụ nwa na-ebu ụzọ agbalụ. Ntusi wee ghọta. Na nghọta nke gị, nne nke nwaanyị. Ngwa ka anyị n'ihe onye a chọrọ ikwu. Ehihie ọma. Ehihie ọma nwaanyị. Onye emechi onye nke m. Onye ma. Anyị dị. Asị m ka m kee n'unu. Narị Gaga. Good afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Nwa afọ Igbo ka ị kwesịrị ịdị na-asụrụ anyị Igbo ka ọ na-ata anyị nụ. Bekee na-asụ ọgwụkwene ka ọ dị. Alụmasụ. Ị na-asụrụ anyị Igbo obi a na-ada anyị mma. A mere ekene gị kenete gị ka otu isi na-emetụta anyị iwu, otu isi na-asụ Igbo, ị na-akụ egwu, nwere onye na-amara gị amaghị n'obodo niile ma Afrịka ma Naịjirịa nwere ebe a na-amara gị. Anyị na-anụ olu gị ọfụma. Otu isi na-ekwu anyị na-ebe anyị ma n'ihi nọ n'ebe anyị na-ege redio Igbo a, ị nọrọ ebe a na-ebume anyị obi ọma. Ji isi ike na ihe na-eme na-ada anyị ma Chineke nọnyere gị ebe ọ bụla i tinyere aka ya na-agaji n'aha Jizọs. Ise Larry gasị ise. Ngwa gwazie anyị onye kwesịrị ije ọmụgwọ, ọ nne nke nwaanyị ka ọ nne nke nwoke? Nne nke nwaanyị kwesịrị ije ọmụgwọ. Ihe nne nke nwaanyị ji kwesịrị ije ọmụgwọ bikọs nwaanyị ahụ ihere amasị ọ maghị eme ihere. Ka ọ bụ na ọ nne nke nwoke o nwee ihe ya agwọ na-eme ihere ka ọ hapụ imechi aka ebe dị ụta ma ọ ebe dị ụta, mana ọ bụ na ọ nne nke ihe nwa bịarụ onwe obi tara ihe ọbụla ọ chọrọ ikwu okwu onye ihe ọbụla ọ chọkwana ka o mee n'ihu onye ọ chọkwana onye kwesịrị ịma ihe m na-ekwu na ọ bụghị ihe ọbụla ka a na-akọta. Unu jisi ike ọ nne nke nwaanyị kwesịrị ije maka mụ nwa nne nke nwunye m bụ onye bịara mbụ nke abụọ nne nke m bịazie a na-eme Chineke a na-anọnyere ogwekọrọ ka otu adị jise n'ike. Daalụ. Larry, ngwa ka m jụọ gị nke a. Ajụjụ ka m ma na-ajụ gị taa, ọ ihe m bịara ebe a ime.
Larry, kee egwu ya si n'ọwa egwu wepụtara gị n'ọgbọ ọwụ ndị bekee asụ shot you to limelight ka egwu ya si n'ọwa egwu wepụtara gị n'ọgbọ si ụwa niile ịmana na mgbe gara aga nọ na-eze ezo na-eme biko n'afọ mana ugbu a onwe egwu wepụtara gị si ngwa ụwa niile na Larry Gaga. Okay, masị na egwu mụ na Wizkid. Okay. Egwu mụ na Wizkid bụ fem. Low. Okay, egwu ahụ wee egwu mere ụwa niile ji wee mara onye ewu. Ngwa gwa anyị ihe meziri ihe na-enye gị dịka olileanya iwepụta egwu like ihe nwere ike chee ma ọ lee n'akụkụ gị gasị oke maka ihe a ka m nwere maka ihe a wee gụọ egwu a tupu gị aza ajụjụ ahụ ka anyị mara ihe onye a chọrọ ịgwa gị. Ehihie ọma. Ehihie ọma. Ka onye anyị na-ekwu Chibike nwoke m ji eme ọnụ Chibike nwoke m ji n'anya isi Chibike nwoke m ji na-eme Chibike nke m Chibike si gị na m jere ga kpọrọ Gaga kpọrọ ya ebe ọ nọ si Gaga bịa n'egwu nwa afọ Igbo anaghị nwere ihe anyị na-eme na Hot 93.3 FM wụ nganga show nke kwesị ka ị nọ n'ime ya Gaga sị nwanne m nwaanyị ngị n'onwe gị sogbu na m na-abịa na Gaga ngwa gị na ya kwuwe Larry Gaga nwanne m onye ọma onye ka Flavor Boy daalụ Keke ime a na-alụ na ọ gwụla n'ihe ị chọrọ ikwuru Gaga ya asị na Gaga na-ege ngwa jụwa Gaga ajụjụ ọ gwụla n'ihe ị ga-ajụ Gaga hai ịwụ m aka n'ala o ị na-atụ ya ụjọ Gaga wụ nwanne gị nwoke ọwụ no masquerade kwanụ haba ajisiki ihe a na Flavor ma Fino ha niile ihe a na-eme na amasị m ịta ka ịbịa onwe nne abọ m ha nwee na-awụti obiri Igbo Owonikoko egwu aka ndị ọsị na-akpọ na Owonikoko akpọzi na Owonikoko na mma akpọrọ gị Owonikoko ebe a egwu aga oge ọbụla nne ga-egwu ahụ obi aṅụrị na na-akpa ma ha jisiki ihe a na-eme na amasị ka onye kwesị iji ọmụgwọ tinye ọnụ ọwụlụ mụnwa ịma ịnwa anyị anụbeghị my brother tụnụ iso na gengi iso na gengi Larry senta nwo genge Gaga anụgo mebi na ọ chọghị ịgwa Gaga ngwanụ oge nwunye my brother mụrụ nwa mmadụ gere onye bịa o dipendi ka unu si akpa so ọmụ nke ịbụọ ma mmewe onye ga-adị o dipendi ka mana sọ onwe nke nna afọ ọbụrụ sọ nne nke nwaanyị na-abịa mana o dipendi ka the family si wee dị ụsa ọtọ nwa ọ dị mma anụgo n'ọnụ gị daalụ Gaga ịnụgo ọnụ ya egwu gị ka ọ nọ na-akpọ na-eme onwe ya in fact obi ụtọ tupu ọ bata n'ihe anyị na-eme ngwa ka anyị kwuwe maka egwu a egwu ọhụrụ anọ anyị na-ekwu maka ya Owonikoko gịnị iwu Owonikoko mana Owonikoko wụ asụsụ ofe ndị mmanụ ọwụ nke be anyị gịnị iwu Owonikoko bụ ego bụ ihe niile ka a na-akọwa ihe gwa m kịta ka ị bịara ego n'iwe ihe niile ego bụ ihe niile so ọ ga anyị na-eme dị ugwu bụ ya anyị na-eche bụ na onwekwa ihe mmadụ mere n'ụwa ego dịkwa mma ego bụ ihe ya mere na-aga n'ihu ọkwa ịnụgo ya mbịa n'ihe niile anyị na-eme sị gị na mụnwa wee ego bekee na nwa okoko Owonikoko na ndị mkpa ị na-eche na mamaghị m na-ekwu ịnụgo ya n'ọnụ Larry Gaga ọ sị na Owonikoko anyị ka na-ekwukwa maka Owonikoko anyị ekwuchebekwa maka Owonikoko ehihie ọma nwoke ọma ihe a mmadụ abụ chọkwa ya oke isi na ị na-akpọghachi azụ mmadụ ngwa jụọ ọ na-ege gị jụọ ya Gaga kunye Chukwu
bụ ka egwu gugoro achọrọ m ka amara egwu gugoro ka anyị gbasara egwu gugoro egwu gugoro egwu niile gugoro na-elotakwa mana ị gago iweriwo dega iweriwo ọfụma ọ jụgo gị ihe ọ chọrọ eji gị ngwa anyị ka na-ekwukwo maka owo na ikuku aha ke mbidi ya na njedebe ya owo na ikuku bụ egwu mụ na ụmụ Obiligbo mere ọkụ nwafọ na okpu ọzọ dịzi oyi m ka ha bụ so ọ ga-eme dị egwu ya anyị na-echebu na ntu ụwa si dịzi mma na ọkwata maka onwe onye mma na ihe ya nọ ebe a onwe onye kweta na ya nọ ntu anyị nọ onwe onye kweta ngwa gị na onye akwụa ehihie ọma oke ọ na-eti onwe na ikoko iji gwa gị na ha na-ege egwu gị ntị egekwa gị ntị ọfụma ehihie ọma nwoke ọma ehihie ọma ego bekee mụwa kwe na nnọọ maka m ka a na-ekwu okwu ya ewo na ikoko ego bekee na ikoko ego bekee ọkwe ka nkele gị ọkwe na anụ maka Larry Gaga ọ nọ ebe a ọ na-anụ otu o si ekwukwanụ ọ na-ekwu okwu ibe anya na-ekwu na-atinyekwu ya ihe ọzọ na ọ na-eme gịnị ọ na-ekwu ọ na-atị bekee ọkwa bekee ka a na-ekwu ka ya na-ekwu okwu ya wụkwuo nwa afọ hapụ Larry wu ndị a na-asị my mommy told me my mommy said mana ọ sị na ọwụ otu ahụ onwe ihe chọrọ ịjụ Larry mba nweghị m chọrọ ịjụ ihe ọ ga-eme ọ na-agbalịkwa ngwa mesi jisi ike ka itinye ọnụ ihe anyị na-ekwu maka achọrọ m ịkpọ owo n'ikoko ka ndị mmadụ wee gee ya ntị maa ihe anyị na-ekwu maka ihe awụ egwu ọhụrụ si n'ọnụ Larry Gaga ya na ụmụ Obiligbo ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu ka onye kwesị iji ọmụgwọ ọ nne nwaanyị ka ọ nne nwoke nne nwaanyị kwesịrị ịga ọmụgwọ na abụọ gị na nwoke nne nwoke kwesịrị nne nwaanyị ka ihe meji kwuo otu ahụ ka ihe meji iwu nne nwaanyị kwesịrị iji ọmụgwọ o ji bụrụ nne nwaanyị kwesịrị ịga ọmụgwọ bikọs nwaanyị o ji kwesịrị nne nwaanyị kwesịrị ịga ọmụgwọ bụ na nne nwaanyị ka o kwesịrị ọ bụ nne nwaanyị ka o kwesịrị ịga ọmụgwọ o si wekesị nne nke nwaanyị bikọs nne nwaanyị a kwesịrị ileta nwa ọfụma na-akụzikwa nwa ya ahụ otu esi eme nwa so that everything ga na-aga nke ọma ngwa daalụ chimgozie gị nnọọ amaghị m ege na na-ekwu ama m na onye gị na-ekwu kịta na ego bekee ọkwa oyi m nwoke anọ na ka ihe akpọga ebe ahụ sef ọ dị ka apapa area mba ichefugo ọgbakwa area hi sweetheart m Nico baby Nico sweetheart ngwa gbaghalụ m gbaghalụ m kwado maka Saturday yes ka anyị kwado maka Saturday daalụ ihe niile ga-eme na Saturday Larry adịwago jealous ọ na-ajụ m ka ihe ga-eme na Saturday Larry ihe ga-eme na Saturday rika si ka anyị gaa gere egwu Larry owo na ikoko anyị chi azụ anyị ka nọkwa with Larry Gaga hey kulie nwa anyị na-abịa smell naanị sisi ya ọkwa m gwara gị agwa na mụ na oke mmụọ ka nọ n'ime studio anyị ka na-ekwukwe Larry Gaga wụ aha ya Larry isi ka m jụọ gị onwe ihe m na-adị anụ n'egwu gị na-adị atọ m special ihe awụ Larry Gaga
Gaga. Larry Gaga. Ka onye na-adị eti mkpu ahụ. Ngwa na ya ekweta. Ngwa gwa anyị ka anyị ma anyị ga-ekwete. Emanya na-akpọ Peruzzi. Peruzzi na-adị eti mkpu ahụ. Peruzzi. Wow, ọ maka Larry Gaga. Ama m enweta ya otu ahụ. All the videos supposed to be mana but I supposed to be David na na phone so Peruzzi I think I try. Wanna try like that. O make senses. Ehi ọma, okay. Larry. Ibido gụwa egwu Igbo. Ama m nwe mgbe ị gụrụ egwu na bekee. Egwu m niile bụ na bekee. Nke a bụ egwu nke abụọ na Igbo. Nke izizi bụ mụ na Ijele. Okay. Flavor a na-akpọ Tene. Ngwa ke akpọrọ m ya taa na akpọrọ m Tene taa. Gwa m ihe mere anyị tupu ị gwa m. Ehi ọma. Hello. Hi. Ehi ọma ndị nwe m na ndị. Yes. Taa ka anyị na-eji ekwu ya ka ọ dịkọrọ gị. Nwa amaazị ọ dị ndụ Goribendụ na Ndubuisi. Ama m ọ dị ndụ. Ịfụkwara anụ ukwu m butere Ndubuisi ọ dị ndụ Goribendụ na Ndubuisi. Onye mere njiwezi ka m kpọọ ọnụ ka m gwa anyị nkwu ọnụ ndị ọrụ n'okwu anyị kwuru maka n'okwu a ọ anyị onye ime enyi ka ọhụ ịtọtụ egbutere enyi ahụ na n'ọbụzi ịbọzi ya agbawa ihe bụzi okwu kịta. Si ka anyị bọwazie ya ngwa ka anyị bọwazie anụ a. Ka anyị bọrie anụ ahụ nke kwesịrị isi wee bụ ya ka enye onye ọbụla oke nke ihe oke ruru ihe. Nke mbụ bụ na omenala Igbo si wee kọwaa ka o si wee dịrị ka o si wee mee ka esi wee na-eme mgbe gboo mgbe ndị nna anyị ha gwara anyị si anyị na nne nke ukwu nne anyị ukwu nne mụrụ nne nwaanyị ahụ mụrụ nwa nne mụrụ nne nwaanyị ahụ mụrụ nwa iji wee mara gị atụ ịnwa bụ nwaada na ebe anụ akịta nụha na ọ bụrụ ka na ịnụrụ di na be di gị nọrọ be di gị mụọ nwa nne nke mụrụ gị ọ bụ na nne mụrụ ya dị ndụ nọ nne ahụ mụrụ ya ga-abịa ọmụgwọ mana ọ bụ na nne ahụ mụrụ ya nọghọzi ndụ na na-ekwu ọfụmanụ ọ bụ na nne nke mụrụ nne gị aha nọghọzi ndụ nne nke ga-abịa ọmụgwọ ma ọ bụ na nwaanyị ahụ aka na nka nne nke ga-abịara ya ọmụgwọ ekesa eje ọmụgwọ n'ala Igbo onye ọbụla abụ okenye n'akụkụ nke nne nwaanyị ahụ mụrụ nwa onye ga-abịa ọmụgwọ onye ọbụla abụ okenye n'ime ha na nwaanyị ebe ọbụla ọ nọ ka m nkọwara ka nne nke m si wee mee nne nke mụrụ ha dị ite naanị ụmụ nwaanyị nne nke mụrụ ya dị ndụ mgbe nne ha ji wee rie isi nka gazie nka ọ gaghị aganwụzi ije nne m bụ okenye ha niile na-agachiri ha ncha niile ahụ ọmụgwọ onye ọbụla na-ebe ọbụla ọ nọ wee mụọ nwa aga ọgara ya ọmụgwọ nke ọ gaghị aga ozi onye sobere ihe ma ozi onye dị ya mma n'ezinụlọ ahụ n'ọnya kwọkwa ihe okenye na-eri bụ ihe ahụ ọ dị ka Igbo si eme achọ ịga ọjị achọ onye bụ okenye sisi ihe ọjị ahụ ka ọ gaa ọjị n'onye nwa bụ okenye. Hello. Ana m anụ gị. Ama na Igbo nna asụ ọ doro m anya ọfụmanụ. Igbo zukọ ebe ha zukọrọ chọọ ịga ọjị onye ọbụla bụ okenye ebe ahụ ka ga-enye ọjị ya gọọ ọjị n'onye nwa bụ okenye a sị na okenye chụọ àjà ọ dịka o nyere enye ndị mmụọ n'aka gosiri iwu okwu ahụ kwuru kịta ozugbo iwu n'ilu Igbo so onye mere onye ọbụla ga-eji ọmụgwọ ọ ga-abụ nne ọ bụ na nne mụrụ nwa nwaanyị ahụ mụrụ nwa na onye ahụ dị ndụ o jee ma ọ nọghọzi ndụ nne nke mụrụ onye ahụ mụrụ nwa ahụ agawazịa gosi eme na omenala Igbo ahụrụ m ya daalụ ọ dị ndụ nakwara m n'onu onye na onye bụ nwa amaazị ọ dị ndụ Goribendụ na Ndubuisi daalụ na Igbo ndị nwe m na ndị nwe nwanne m nwoke bụ Larry Gaga. Larry Gaga. Larry Gaga. Nwanne m dozere gị. Daalụ. Nkụ ahụ iji ekunye kujine gị. Ise. A sị na osisi nke ị ga-eji aka ka wee fuo ome. Ị ga-erike isi nka ogologo ndụ na ahụ isi ike eji m aha mbụ Ndubuisi ekpere gị ekpere n'ogologo ndụ na ahụ isi gị abụ nke gị n'aha Jizọs onye kere anyị na anyị nche niile nne emeka mana egwu dị m ụtọ mgbe ọbụla m ji wee na-anụ egwu ọ dị m ka
ọzọ m gara n'ala Igbo mgbe ọbụla ji tinye egwu ahụ akpọrọ nke ikpeazụ akpọrọ mgbanwe onye ozugbo ozugbo ebe ọ bụla nọ ọ na-akpọ ọ dịka n'ala Igbo ọ bụ na m ji ego m ga-eji were nwa mbọ daalụ adị ndụ. Ngwa Larry, ka ihe meji baa n'egwu Igbo iji zie asụsụ Igbo na-agụ egwu? Okay, oge m mesịrị egwu with Flavor, so a lot of people are not akpọ m amala na mbụ onye Igbo, so I was getting okay. Isizie ka ịbazie. Okay, na kita achọpụtara na mbụ onye Igbo ka mmeri ihe ndị Igbo eji wee mana mbụ onye Igbo. So kita nsị ka mee nke izizi ọ bụ mụ na ụmụ obili Igbo. Ọnwụkwa ọzọ na-apụta mụ na ụmụ obili Igbo, nwekwa nke na-apụta mụ na ndị ọzọ zoro ha. So nsizi between now and December anyị achọpụtara na mbụ nwa afọ. Anyị ga na-ene anya ya maka na anyị nwe ọtụtụ ndị Igbo nọ na Lagos kwesị ka ha na-agụ egwu n'asụsụ Igbo. Nke apụta nụ ama mmadụ nọ na-ekpọgọ na nne so nke a chọpụta na ha dị happy about ihe mmemekwa ọzọ that will never disappoint. Biko mee ọzọ. Anyị nwee cavemen, anyị nwee ụmụ obili Igbo ka isi kwue, anyị nwee Fino, anyị nwee Patoranki, anyị nwee ke onye ọzọ n'ebe ahụ Erika Zoro. Biko ka anyị na-apụta oge erugo ka anyị na-eme ụmụ ihe ndị ngwa tupu m ahapụ gị Larry, isi gị anyị na Disemba na-abịa na anyị October to December na anyị na-ene anya egwu obili Igbo ọzọ and Davido. Okay. Then December kwa mụ obili Igbo na ka hapụzie the last person ya dị December. Ihe nọ n'ọkụ na-ekpo kiti. Ngwa ugbu a ka mụ na gị ga-agbazi egwu ahụ si na anyị na-agba. Anyị ga-agba nke ga shọfụ. Ngwa ka anyị gbazie ya ugbu a. Adịkwa m serious o. Ka anyị gbada gaga shọfụ kwụta ka na-eme aka. Ota ngwa okwu ikpochi maazị gị n'ime studio ị chọrọ inye ụmụ Igbo nọ na mpaghara Lagos kwesị ka ha na-eme ihe niile ha ga na-eme ka ndị mmadụ wee mata, especially ndị nọkwa na indọstrị gị, ka ndị mmadụ wee mata, ka ha pụkwa na anyị nọ na Lagos wee mata na ha wụ nwa afọ. Okwu ndụmọdụ chọrọ inye ha. Okwu ma gwa ha bụ nke izi bụ ịnefe Chineke ihe enwe egwu, so ha just kwụba aka ha ọtọ na-eme ya na-eme na-ekpere Chineke. The rest is history. The rest is history. Anyị so nke ahụ n'asụsụ Bekee. Larry Gaga, daalụ nnọọ nke ukwuu ka isi bata n'ihe anyị na-eme taa, kwuwe maka owo na ikoko egwu gị dị n'ahịa ugbu a na-erekwa, ndị mmadụ na-egekwa ya, na-anụkwa ya, na-emekwa onwe ha obi aṅụrị. Sịkwa na ị ga-ekwete na ọzọ na-apụtakwa na Disemba. Anyị na-ekene gị na-asị gị ka Chukwu gọzie gị nnọọ maka ka isi eme ụmụ Igbo ka isi ha na-eko obi dị anyị nnọọ ụtọ. Ka isi batakwa n'ihe anyị na-eme, sị gị na anyị ga-akpọ gị ọzọ, anyị kpọọ gị na ị ga-abịakwa na-abịa ihe ahụ ihe gbasara gị. Ndị Igbo niile nọ na mpaghara Lagos na-ahụgono ka o si dị ka anyị si mee emume nke taa. Emume nke taa ọ dị iche, emume nke taa tọrọ ụtọ maka na ebutere m anụ Igbo si gị na m ga na-ebutekwa ndị Igbo ọzọ ga na-abịakwara anyị site n'ike nke Chukwu. Larry Gaga ekwego anyị nkwa na ọ ga-eme ya, ọkwa ya Larry? Ọ ya akpọta ụmụ obili Igbo, kpọta ndị ọzọ ka anyị na-etikwe mkpu maka ihe awụ nke anyị. Ebe a wee ebe ọnụ gị nọ, ihe niile ị na-eme na mpaghara Lagos bute ya ebe ọkwa efugono ka ndị mmadụ si etinye ọnụ na-ekwukwe maka ebe a bụ ihe niile ị ga-enweta ihe niile onwe nke dị ka nke a wụ nke anyị. Tupu mgbe anyị ga-abịa mgbe ọzọ anyị ekwugo maka ndị nne na ndị na-eji ọmụgwọ, anyị ga-ewetakwure gị ọzọ. Cheburu m na Satọde o ruo elekere 1 ruo elekere 2, 1 to 2, 1 elekere ruo elekere 2 ka anyị ga-eji wetere gị gwam na Satọde. Mana tupu mgbe ahụ, aha nke m ka nwekwa Ego Okoro nke na-akpọ Ego Bekee, and biko sokwa anyị na Instagram, Facebook and Twitter. Ebe ọbụla na-eso anyị, follow me, I follow you. Just follow. Like, we subscribe. Larry, ka ọ dị mgbe ọzọ. Daalụ ndị Igbo nọ na mpaghara Lagos. Kachifono. Ngangi Igbo.
ọzọ pụtakwanụ.